Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Mba China adọla aka na ntị megide itinye ọnụ n'okwu mekọtara mba Naịjirịa dịka mba US mere nyija iji ndị agha wakpo mba Naịjirịa. Mba China kọwara na ha na-adọnyere gọọmenti mba Naịjirịa ukwu dịka ha na-edu ndị ha n'ụzọ mmepe kacha mma nye ha. Maka ọ dị onye isi ala n'oge gara aga n'ọchịchị ndị agha Abdulsalam Abubakar akpọkuola ụmụafọ ala anyị ka ha nwee otu obi n'oge a megide nyija Donald Trump dịka nke ahụ bụ nyija megide mkpụrụ n'onwe nke ala anyị. N'ọzọ dịka ibe ya, otu onye ọkaiwu ọnụ na-eru n'okwu Giwa akọwala na ihe kpatara onye isi ala mba US Donald Trump ga-eji akọwala anyị dịka mba na-eme ihere bụ n'ihi ka mpụ na wuruwuru ji na-ehi odo na ngalaba ụlọ ọrụ ndị uwe ojii na nke ụlọikpe. Ụlọikpe nọrọ taa mee nyija na ha ga-amachibido ma kwụsị kpamkpam Nnamdi Kanu ịzara ọnụ ya n'ebubo ndị emere megide ya ya bụrụ na ọ daa ịmalite ịzara ọnụ ya na nzukọ ọzọ nke ụlọikpe n'abalị 5 nke ọnwa a ma gazie n'ihu n'ikpe ya ikpe. Ọ bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.